ndị be anyị ekelera m unu. Ekene m onye ukwu, ekele onye nta. Tata na Kpakpando ihe anyị chọrọ ime bụ sọ ajụjụ ka anyị chọrọ ịjụ ndị na-agba nnwere onwe nke ndị Biafra mgbe gboo. Ihe anyị ji ekwu ya bụ na kemgbe nna anyị Odumegwu Ojukwu gbanisiri ike n'iji fụ na ndị Biafra, ndị Igbo were onwe ha, ndị Biafra niile were onwe ha wee chịba onwe ha wee dozibe obodo ha. O megide mesịa ọda dịka o si daa nụ anya mee ihe dị iche iche. Emegide ya, nwa afọ Igbo ọzọ kara aka wee selite isi ya bụrụ afọ ụwa zuru ike wee gbakwa mbọ ya na-agba mbọ ya na-agbasi ike. Ọ gbagide mbọ o ruo ugbu a ndị ọzọ na-agba mbọ ka ha si chọọ na ka amamihe nakwa ụzọ nke ha si chọọ ya n'ụzọ nke ha. O were ugbu a Maazị Nnamdi Kanu wee selite isi wee mezie ihe a dabazie ụda dasibezie ike na mba ụwa dum. Ka ọ na-eme ya bụ ka ụfọdụ pụtaziri, ọ bụziri ugbu a ka ụfọdụ pụtara ihe a chọrọ ime maọbụ ihe a na-eme bụ ịgba mgba okpuru, ya bụ ime na ihe a na-eme ka ọ ghara ịdị ile. Ụfọdụ ihe a pụtara ugbu a bụ ịgba nwa amadi a mgba okpuru, akọrọ n'elu akọrọ na akọrọgbago akọrọgbada. Gịnị na-eme dị unu? Gịnị na-eme unu? Ndị niile na-agba mgba okpuru ọ bụ na-akọtọ Nnamdi Kanu, gwa m kpọmkwem iwu unu maọbụ ihe niile ahụ ọ na-ekwu na ka o si eme ya na-abụghị eziokwu. Na enu nwa amadi pụtara gbasara ozi a na-achụgharị ya, ndị mmadụ na-ada, kama ị ga-ejikọ aka ọnụ wee mee ka ihe a onye ọbụla kwere na ya, onye ọbụla nwa afọ Biafra kwenyere na mmegbu a na-emegbu ndị anyị niile na Naịjirịa na ọ karịrị akarị, na ote narị anyị kwesịrị ịnọ n'onwe anyị wee dozie obodo anyị. Ebe ọ bụ na anyị niile kwenyere na ya, gịnị mere na anyị ama jikọ aka ọnụ kwadozie onwe anyị ike wee kwado Nnamdi Kanu, kwadokwa ndị ọzọ na-asọ ka anyị ga-esiwere onwe anyị ya n'ụzọ pụrụ iche? Gịnị mere na iwe na ọnụma na anya ukwu ji ụfọdụ? Gịnị mere o ji bụrụ anya ukwu? Ọkwana ya ka anyị na-eje ekele Chineke maka amamihe Chukwu nyere ndị Igbo. Ịgwa gị eziokwu, gịnị bụ ihe na-ewe gị? Ana m ekwu ya n'ụbọchị niile na-asị na Chineke kere ndị Igbo kesia ya ike. Oge niile ụmụ ihe apụta nwere ụdị okwu na ụdị amamihe ha na-eji akọwa ya, na ọ na-abụ nwata kpakarịa ibe ya nkwụ, ọ sị na ọ kpara ya n'ajọ ọhịa. Ụfọdụ n'ụmụ unu pụtara ugbu a na-eme chọn na-agbawa amadi ahụ mgbe okpuru, na-akọtọ ya n'ụzọ pụrụ iche. Ebee ka unu nọ oge o bidoro ihe a? Dịka nsikwu enwe ndị nna nna anyị bidoro ya n'ụzọ nke ha, esoro ụzọ nke ha wee na-aga. Nsogbu adịghị ya, anyị asị na gị achọ ya n'ụzọ nke gị, kama ị na-achọ ya n'ụzọ nke gị, kedụzi ihe ị ga-eji wee jezie ọ bụrụ ugbu a ka ị ga na-agbawa amadi ahụ mgbe okpuru, na-akọtọ ya igwe na ọnụma na-asụgbu ya ọsụkọsọ na-asụgbu gị maka na ọ Nnamdi Kanu, maka na ọ na-ekwu ka Igbo Biafrans ebe niile ha nọ ka a ga-eji were obodo ha nwere onwe ha. Enweghị ihe ị ga-arụtụ aka. Ụfọdụ chọọ ịpịgharịrị aka sị ego. Gịnị na-eme? Ọ bụ na ọ bụghị ego ka a ga-eji rụọ ya ọrụ a? Ka ekwugodo nke bụ eziokwu. Negodu sọsọ ka o si agbasa ozi a kemgbe ụfọdụ pụtara na-ekwu ya, ewee ebe ị ga-aga gboo tupu ọ pụta kwụsịrị ihe ike.
ị gaghị ewepụta ọnụ kwuo ihe gbasara Biafra. Mana dịka atụmatụ nke ya, o mee ya ma ị chọrọ ma ị chọọ onye ọbụla pụtazi ugbu a na-ekwusi Biafra ike. Dịka nsikwu enwe ndị ọzọ ji ụzọ usoro iwu ka ha si mụta na ka o si ma amamihe nke a na-aga. Anyị kwenyere ị na-aga nke gị, ọ bụrụ na onye ọzọ na-emekwa ka isi eme, o weziri atụmatụ o wetara iji fụ na ihe a gakwara n'ihu, achịkọta ihe ọnụ kama ị ga-ejekọtọba ya, kama ị ga-ejekọtọba Nnamdị ka na-akọ ndị ilo a na-achịzi ọchị. Mana ihe o ji ewutekarị m si ka njụọ na ajụjụ abụọ, ile ya lesie ya ike wee pịa akafụ ndị a niile, ụfọdụ n'ime ha na-akọtọ Nnamdị Kanụ, ihe niile bụ ihe ọjọọ na-eme n'ala Igbo enweghị nke na-ekwu kpam. Ụmụ Igbo, ụmụ nwaanyị, ndị ntorobịa nwa onye na-ejizi aka ugbo n'ebe ọ na-akọ ugbo n'ala Igbo. Ije ịkọ ugbo, efi ịkọsịa ya, efi eje metụsịa ya, ọ kwadoro na ịnata na ndụ. Enweghị ga-apụta kwuo okwu baa mba, pụta kwụsị okwu ike kwuo maka ya. Mana sọsọ ebe a na-afụ ike bụ n'ebe Maazị Nnamdị Kanụ na-afụ ike, na-afụ omenka ọzọ. Ebe ị maka anyị ga-esi weta ihe a, gịnị ji gị? Ajụjụ ka m na-ajụ, gịnị ji gị? Okwukwe ọ na-ekwu ihe ọ bụ ya mezuru onye ọbụla ji ekwuzi ugbu a. Ka m gwa gị nke bụ eziokwu, Igbo ma ihe wee kwuo, tụọ ya n'ilu si pụta dike ka egbuo. Ụbọchị ihe ike mere achọba dike, ewe ike maa ihe niile ọ na-egbochiri gị Nnamdị na-alụ na ndị otu ya, ihe a na-alụ ugbu a. Mana ị ga-amata ya, ma Chukwu ekwena ka ị mata ya na njọ. Chukwu ekwena ka anyị niile mata ya na njọ. Ya bụ na ihe m na-ayọ nwoke na-ayọ nwaanyị kịta bụ hapụ iwe, hapụ kene na-akpakarị na gị na nkụ. Mgbe otu amamihe gị ka achịkọta ya ọnụ, ka anyị wee zọta oke anyị, zọta ala anyị, were onwe anyị nọziri n'ụlọ, maka na a na-agba akwụkwọ n'ụlọ ọnụ ebe osi. Ihe m na-asị bụ, biko, ndị niile iwe na-ewe, ndị na-ewesara Nnamdị Kanụ iwe, ndị na-ewesara onye ọbụla iwe na-achọ ụzọ nke ya n'ụzọ pụrụ iche, ka anyị ga-esi were onwe anyị ndị ji eziokwu aga. Ana m asị ka ala Igbo, Chukwu okike abịa chikere ndị Igbo gbaa anyị niile ume, jikọta anyị aka ọnụ, wee ya anyị udo, ka oke anyị wee lụọ anyị aka, ka anyị weta ala anya, wee were ịfụnanya wee ruzibesi ya na Biafra. Biko n'ọha ya ka anyị na-ayọ. Ana m ekene onye dịka Raf n'onwe ya, maka na Raf ọ bụgoro nna, anụkwa m na-agwaghị ihe niile ọ na-ekwukwa wee sị na ndị niile a na-eme bụ ụmụ ya, maka na ebe emegidere nke a bụ nke bụ eziokwu, eto dike na nke o mere ome ọzọ. Ndị niile na-ezitara ozi, ana m ekele unu. Igwe, ekelela gị, ọ ga-adịrịrị gị na mma. Ndị niile na-ezite ozi na-ekwu uche ha, ana m asị na ọ ga-adịrị unu niile mma mgbe ọbụla ebe unu nọ. Chukwu okike abịa ma gọzie unu. Ọ bụ Kpakpando ka ị na-ege. Kpakpando TV bụ ụlọ ọrụ onyonyo na-akwalite ọdịmma ndị Igbo n'ụzọ pụrụ iche n'ebe niile kemgbe ka anyị bidoro na-arụ ọrụ a. Gwa ndị nke gị ebe ọbụla ha ma ha sọbskraibzie na Kpakpando, ka anyị jikọọ aka ọnụ kwalitebe ọdịnala anyị na omenala anyị na udo, ka anyị chọpụ udo na ala anyị. Ọ dị ma mgbe na-ekwu na m na-ekele Chief Raf Ụwazụike, n'agbanyeghị kwa ịma na ihe ọbụla onye ọbụla bụ nna ewe onye tụrụ ilu si na onye ọbụla okenye na-enwe ndidi. Otu ọ ka m si ekene Nnamdị Kanụ na-asị ya na okenye na-enwe ndidi, Chineke kpọlitere gị ị na-enwe ndidi, mana ewere ebe ha na-arụtụgasị aka, maka na ihe Igbo ji bụkwa n'Igbo bụ na Igbo na-ekwu uche ya. Ewere nke ahụ a na-akọrọ unu bụ ndị nọ na isi anya na-anụ, unu atụlie ya, chịkọta ya ọnụ ka ọ baa uru. Ya kọ n'ọnụ, maka na anyị niile bara uru, mana sọsọ ndị na-agba ya bụ ndị na-etisazi ihe niile anyị na-alụ
enweghị ha eweta atụmatụ ga-adị mma, ha agaghị akwado ekwe ka ndị na-alụlọ, ị gaghị eweta atụmatụ, ị gaghị ekwe ka onye na-alụlọ, ị gaghị oge niile na-akọsa, ọ dịzie ka ị na-ejezi abịere ndị ilo. Ịfụsị ihe niile na-eme n'ala Igbo, enweghị nke ị ga-ekwu pụtakwa mba ya. Ụfọdụ nọrọ ebe ha nọ iji zogarịsịa n'ofe pụta nọrọ na Facebook na ụmụ ihe ya ji ezikọrịta ozi ya na-aba. Nwanne m, a sị na ogologo akwa dị n'ụka m. Tata ihe m na-ajụ bụ gịnị ka Nnamdị mere ụmụ Maazị Nnamdị Kanu na-eji akọta ya? Ọ bụrụ na ụzọ o ji aga na ọdịsa gị mma, ọ bụrụ ịpụta na-akọ ifu Igbo n'anya, ọ bụrụ maka na ihe niile ụfọdụ na-akọsa na-eme ihe ndị ọzọ na-emezi ndị ilo ndị a sị na anyị na-emegide anyị, a na-achịzi anyị ọchị. Ewere ka o si dị na amaghị si tụọ alụ kọwaa akọrọ egelo ndị na-ekene karịrị ma onye ọkaiwu pụrụ iche emekasịrị nwa amadi a na-agba mbọ na-agbasi ike jiri ego ya jiri akụ ya na-ejikwa ma n'ụlọ ikpe na-eje ebe ọbụla enweghị ego ọ na-anaghị eje. Ihe m ji ekwu ihe a na-akpọgasị ndị afọ niile bụ ndị na-agba mbọ. Ọ baghị uru ịkọba ọnụ, nwanne m nwoke, ọ baghị uru ịkọba ya bụ n'ọnụ na ọka a ga-esi chịkọta aka ọnụ. Ben Good, ana m ekele gị. Joseph, ọ ga-adịrịrị gị na mma. Chineke gozie unu niile, ndị niile na-atinye na ezite ozi nke ha. Ihe m na-ekwu bụ ndị a niile ndị na-apụta ebe ọ bụla ị na-apụta na-eme nke gị, sọsọ iwe bụ ịbịazie ahapụzi ihe na-achụ anyị chụgbazie onwe anyị. Efunugo ebe onye a afụnugo ebe onye a na-ekiri ekiri na-ekpo ntụ ka anyị tụọ onwe anyị ndụmọdụ. Onye ọkaiwu o ji ego ya jiri ndụ ya jiri ihe niile. Onye ọkaiwu nwanne anyị nwoke Emeka soro ya na-agba mbọ, Nnamdị Kanu na-agba mbọ, Raf na-agba mbọ na-azụlite ndị ọzọ wee wepụta obi ndị mmadụ na-ekwu, ndị ọzọ na-agba mbọ nke ya. Mana gị wabụrụ onye pụtazi bịa tinye ọgba aghara n'etiti ndị a, kedu ebe ị ga-anọ n'ọrụ echi? Ndị ka m si kwuo, pụta dike ka Igbo ụbọchị ihe ike mere achọba dike. Ndị okenye anyị biko unu bụ ndị aka ji akụ, kwado ndị a, chịkọrọta ndị isi a na-aja ije a mee n'udo, kwado ha. Na-enwekwa okenye isi akwado ihe oge ọ ga-emezi obi sie ha ike, maka na onye nna ya jinyere ozi ọma ka m ghara ikwu nke ọzọ. Onye nna ya jiri ozi ọ na-eji ike jiri isi ike eme ya. Ndị nnapụtanụ chekwaa ndị a, kwadonu ndị a niile, ndị na-eje n'ụlọ ikpe jiri amamihe ha na-eje n'obodo dị iche iche akwado ha, akwado Nnamdị na ndị otu ya akwado ha. Gee ntị nwanne m, ụbọchị ahụ ị ga-eju ebe niile bụ ụbọchị ndị isi, ndị nna ndị Igbo, ndị aka ji akụ ga-akpọlite ndị a niile bụ ndị isi na-achọ ka Igbo were ha bụ ụmụ ntorobịa, ndị okenye a, ndị niile nọgasị n'otu dị iche iche na-agba mba, chịkọta ha n'ofu ime ụlọ mgbalụ pụta wee gaba n'iru wee mee udo n'etiti ha. Efu na ndị ilu anyị niile dị ike ga-akpọ ha na mara na ndị adakwana na nwere nwaanyị erikwa n'anya aka. Ọ bụghị ịkọ ọnụ onye ọbụla dịka Maazị Nnamdị Kanu na-ekwu, kwụsie ya ike. Ịgwa gị eziokwu, onye ọbụla ịpụtara ugbu a na-akọtọ ije ụmụ Igbo a na-eje, ụmụ Biafra na-eje na ịfụ na anyị nwere nwa ha. Onye ọbụla ịfụ bụ nwa afọ si na ya bụ nwa afọ Igbo ma ọ bụ nwa afọ Biafra na-akọtọ ha, dịka nna m na-ekwu jene ọbara na mbụ mara ka esi mụọ ya. Onye bụ nwa afọ Igbo were ọbara Igbo were agbara Biafra ga-akwado ka Biafra were onwe ka Biafra dị mma. Ọ gaghị na-akọ ọnụ, ọ ga na-achọ udo, ya ga na-achọ udo. Eziokwu ka m na-agwa gị, ọ bụghị ịkọtọ nwanne gị, ọ bụghị ịkọtọ nwanne gị. Mmadụ pụta na-ejegharị na-ekwu ka ọ ga-esi dịrị anyị niile mma, ụfọdụ
na-akọtọ na-ekọ nkọzi na-akọ nkọzi mezie ihe a na-ekwu ọdịzie gị ihe ụmụaka a sị na omirikiti n'ime ụlọ nọ n'ala Igbo wee fụ ka afụfụ ụdị afụfụ ndị mmadụ na-atazi ụfọdụ agaghịzi iwe ekwu wee kwuo okwu ị gaghị eji ụkwụ gị ka ije ya n'udo kpaa ume ihe ị na-eme n'udo ị gaghị ekwu okwu uche gị onye ọbụla na-ezigharị a na-amachigasị ọnụ ọ bụ ugbu a ka anyị kwesịrị ịkparị na ọtụtụ onwe anyị ya biko ụmụ Biafra ụmụ Igbo ndị fụrụ Biafra n'anya ndị chọrọ udo ka udo ga-adịrị ayọ mụ bịakọta n'ọnụ kwadonu ka anyị yikọ mamịrị ọnụ ka ọ bụ ofufe ọkwa ifuru ukwu azịza a na-eke ya eke ukwu azịza ịgwa nke n'eziokwu ọ na-afịa ala ịgbachi mana emepụba ya ofu ofu ọpịarịsịsị ya mere njasị biko udo ka anyị chọrọ udo ka anyị chọrọ jiri eziokwu ọ bụrụ na ị chọrọ iji eziokwu chọọ ka ọ dịrị ndị Igbo mma pụta tụnye alụ nke gị n'anya o wee ike n'uche nke gị alụ gị adịcha mma mana ewe onye nọ n'akụkụ ga-ewepụta alụ nke ya kwụ isi nke ya ịtụlecha alụ nke ya ọkara nke gị mma iwere ya ọ bụghị iwu na ga-egweriri nke ime ọ bụghị iwu na ụzọ ha ka esi chọọ ya ụzọ ka mma onye ka anyị na-ajụ na ụmụ okwu a niile ndị niile na-eje ije a na-eje imirikiti ihe a na-ekwu ọ bụ eziokwu maazị Nnamdị Kanu na-apụta ọkụwa ya tụwa ya gbuo jee njụ ese ewe ihe asịrị n'ime ya na mmegbu niile a nwa amadi a na-amụ anya abalị na-eje si na mba nke si na mba nke a na-achụgharị ya ọ bụrụ gị gbapụ nwanne ha ga-eso wee na-enyezi akọzi ya ọnụ na-ekwu ụmụ nkanka okwu na-enweghị isi mana igwupụtabeghị gịnwa na-ekwu na-akọtọ iwetabeghị atụmatụ a ga-ejije mee ihe ọba uru ndị mmadụ mara ndị anyị na ha na-ekwu amara na ihe a na-ekwu na anyị n'osi anyị n'obi na anyị chọrọ ya achọ ị na-agba okirikiri na-agba okirikiri na-agba okirikiri ka e wee n'ọnụ ọ bụrụ na ị chọrọ ịpụta igozi ụzọ nke gị jebe n'ije ya ọ bụghị ịkọ nwa amadi ọnụ eziokwu degoro ihe niile mere ya na mba ọ na-agba nwa amadi hapụ nne ya iche na ọnọdụ ya obi mma nna ya ụmụ ya na ihe ndị ọzọ na ndị ụmụnne na ndị otu ndị kwadoro ya ka o metụta ha gị n'obi ọ bụrụ ịkọ ọnụ ka ị na-akọ kama ị ga-apụtatụ ya ka ihe gaba agaba ọ dị egwu ụfọdụ ọ na-agba oge ụfọdụ na-eche ka ụfọdụ si ekwu ị na-ajụ n'ezie ndị ọbụla gwa Biafra gwa n'ala Igbo maka ya ụfọdụ nọrọ esi chaa maka obere ihe ha na-enweta na ọgbasa adị ha ụfọdụ na-asị chaa na ihe niile a na-eme na ọgbasa adị ha maka gịnị maka obere ọkwa nyere ha maka obere ihe aka na-apụta ha n'ọkwa na ala Igbo fụ ka mma Igbo sata ụfọdụ n'ime ha kemgbe ha na-ekwu ihe a maka obere ego ha na-enweta na ndọrọ ndọrọ na ihe ndị ọzọ enweghị ụlọ ọrụ ịgasị na ihe a bụ ụlọ ọrụ ohibere ndị ọzọ na-amụta ihe n'aka ha ndị a bụ ndị egbochiri si mba na ha ekweghị ka ndị Biafra nwere oge ndị asị na ha ekwe cha maka na obere ihe ọ na-afatagasị na ụmụ obere ụlọ owegasị na Abuja ma ọ bụ Lagos ọgbabazi ụmụnne ya gboo nwanne oge ọsa ga-ata iche na ndị a na-asị gị rụọ ọrụ a emegide ụmụnne gị ịma na ndị ekene dị Chukwu okike kere ndị Igbo mmacha ihe ebe oge ọsọ ga-achụba gị ọ chụọ gị n'okwu nna gị gbapụ n'okwu nne gị ebe ma ikwu nna gị ọmụ ikwu nne gị dị n'ala Igbo mana oge ọsọ ha ga-achụ gị na mma kedu ebe ị ga-aghọtasị ebe ị na-achọ ka idozi anyị ugbu a ebe ị na-achọ ka i were ọkwa ahịa nọ na ya dozi ala Igbo ebe ị na-achọ ka i were udo wee amamihe ahụ si na-eme
were ya ka anyị wereta onwe anyị weta obodo anyị ka ọ dịrị anyị ụfọdụ maka ụlọ ọrụ ha ka ibegasịrị n'obodo ndị ọzọ ekwute okwu ka ndị Igbo ga-esi dozi obodo ha nwere onwe ha ma ọ ndị Biafra ga-esi dozi ọsịchaa kedu onye ga na-aga azụ ha ahịa mana ị na-eje n'usi ebe a jee China isi ala Igbo jee Amerịka isi ala Igbo jee Dubai isi ala Igbo jee obodo ndị ọzọ niile doziri obodo ha ije zụta ha ahịa nwanna dịka ụbụrụ ụmụaka Igbo dịka ụbụrụ Chukwu nyere ha eweta ala Igbo ndị mba ọzọ ga na-abịa n'ala Igbo site ebe ọ bụla ha nọ dịka anyị wasi eje na mgbe ndị ọzọ azụ nke ha bịa na-azụ anyị ahịa ndị ọzọ nọkwa na ngwa anyị ga na-abịa maka na Chukwu ekega anyị kesa ya ike ọ na-ewute oge ụfọdụ na-ewutesi ike a na-ekwu ka ọ ga-esiga n'ihu ịma ebe uche ụfọdụ na uche ha ga na-aga ka ọ ghara ịga n'ihu sọsọ njọ ka uche ha na-eche mana agaghị eche nke dị mma agaghị eche ka ọ ga-esi dị mma ya bụ ụmụnne m ụmụnna m ụmụ Igbo niile na-achọ ka anyị were onwe anyị ha na-arụsi ọrụ ike mana ndị niile na-akọtọ na-ebute esemokwu na-ebutere ndị ilu anyị na-achị anyị ọchị ana m asị chigharịa m echegharị na Igbo ga-emekwa ụlọ alụ m ga-efụkwa ihe na-afụtakwa afụ n'ime ya amamihe gị na akwụkwọ nke ọbụla ịma ugbu a were ya ugbu a jigasịa na ndị a niile ụmụnne anyị na-agbara anyị mba ụmụ Biafra ụmụ Igbo jee nkwụ na ụmụnna m dịka n'ozie akpalụ iwere echiche nke gị maọbụ nke ọbụla iwere iji kwado na gburugburu eze ụfọdụ na-atụ egwu ụfọdụ kwa okwu ihe egwu ha na-atụ bụ onye ga-achị nke eweta Biafra mana nna m ga-agwana gị ụgha na ọ bụghị na enwere ihe gbasara ya na ịbịasị ka ya gbachiba Biafra na ihe na-echi ụlọ ahụ mmegbu a na-emegbu ndị Biafra na ha chọrọ ka Biafra niile bụrụ obodo nke ha akpabazie izu na dịka ụmụnne akpabazie alụ dịka ụmụnne dozibezie ihe niile dịka ụmụnne ọkwa ya ka nwa amadi achọrọ ọkwa ka ịma ụfọdụ ịma na ihe ụfọdụ na-aghọtaghị bụ ọbara dị maazị Nnamdi ụbara Nweze ya na-achọ ọ ga-achọrịrị ọnọdụ n'obodo ya iwere onwe ga na-atọ ya ụtọ ọ bụrụ na Igbo nwere ọbara Igbo dịka anyị nwa mara na ihe dịka Igbo akpọrọ ndị a na-aba na-emegbu garị ọ na-asụkwasụ Igbo na-achọ ebe ọ ga-egburu onwe ya na-eche echiche edozi obodo ya agbata obi onye nwanne ya onye anyị na nwanne ya ndị be anyị gboo ndị nna nna anyị ha bụ Chukwu okike tinye ha n'obi gịnị mere unu ji chọzie ya asasị onwe maka obere ọkwa ma ọ bụ chere ka m gwa gị enweghị ka ụmụnne na ụmụnne ga-asị ma ka ha ghara isetu ọ bụghị ikuzi okwu na onye nke ọzọ si gị mgba ka anyị mee ya otu a kama ị ga-ewetu obi ma mara na nke ahụ ikwu ma ọ bụ eziokwu ma ọ bụ nke ọzọ ị na-aba na nke gị ọ bụrụ na ekweresi na nke gị ọ bụ etu ịkọbọ ya ma nke bụ eziokwu ma nke bụ asị gịwa na-akọ ka gịwa ka m na-ajụ gịwa na-akọtọ Nnamdi ọ bụ na enweghị ntụpọ nke gị gịwa na-akọtọ ị ka mma ewu onye na-enwero ntụpọ ya bụ anyị ji bụrụ mmadụ ị ka mma gịnị na-eme unu izokwu njọ nke gị zokwusie ya fachie ya fasie ya pụta ọ bụrụ onye na-wepụtara obi ya wepụta ndụ ya wepụta ihe niile na-ejere Igbo ozi ka ị na-eme ma ndị ọzọ dị iche iche wepụtakwara akwa ha na-eje ozi ha jụrụ eju mana ihe ga-ewere ịtọkwuru ofu onye maka na onye nke abụọ olu ya na-ada gbuwa na-akọtọ ka ndị ọzọ kwụbara gị aka isi na eru echi isi n'azụ jeneral na-emetụ ụmụnne gị ebe Chukwu okike chi anyị chi kachasị ihe niile ihe mere ma anyanwụ na ihe ndị ọzọ bụ ndị were na-enweghị ntụpọma
gịnwa ya ọ bụ na enweghị ntụpọ, ọ bụ na enweghị ntụpọ. Ihe ị na-achọ ọbụ iche na ndị Igbo bụ egwu, nwafọ Igbo ọ bụla abụghị egwu ya na-agwa ya mba. Ifu ndị ọ na-ewute, ndị ntorobịa ọ na-ewute na mmegbu a na-emegbu ha adịghị mma, ọka gị obi na-akọtọ ha sị na ọ bụrụ dị ihe ị chọrọ maka na iwere obere ọkwa, maka na aka na-enye gị obere ntụpe ya ego, maka na aka na-enye gị ụmụ ihe ị na-enweta na-agba ejiri ndị uwe ojii na-echekwa gị, iwepụta na-ekwu ihe na-ewuziri ha ugbu a. Oge ọchị ka na-abịakwa ma Chukwu ekwe na ya njisi na oge ọchị ka na-abịa bụ akwefu ụfọdụ n'ime ha ugbu a na ha bụ okirikiri na-ekwu onye Igbo ga-abịachi Naijiria, onye Igbo ga-abịachi Naijiria. Ọ bụ ya bụ ahịa ọzọ ha na-azụzi ugbu a. Eje tụpụe ha, eje sekpuru ebe ha ga-esekpuru, esekpurụsị apụta asa gwa ndị ugwu nke abịa ngwa nke ahịa ọ bụ na mmetụta ụtụ ga-aga na ha ga-achị, nọ ya ga-achị, nọ ya abụghị nri, nọ ya abụghị isi ndị Igbo. Mana ịbụ onye isi jiri abụghị ụzọ eji abata ala Igbo adịghị mma, ha dị ekwu ya otuto toro ha n'ọnụ, ị gaghị afụ ka egburu ebe a. Ụlọ ọgwụ adịghị, ụlọ ọrụ ebe ndị kwesịrị ịre na-arụ ọrụ adịghị. Ụfọdụ je natachara ego ego azụ ha na-anara, ejiri abịa napụ ndị ụmụnna ha were ya ihe ndị ọzọ, ha ekechie ya gbaa ya okike, enweghị gaa n'ebe a kpọrọ ndị mba ka ọ bụrụ ya na-eche nche ebe a na ana Igbo. Nna ọ dị mma, ọ dị mma. Okwu ihe iji akọtọ ya bụ na ịma na ewere oge ugbu a nwanna egwu atụna gị, ewere ndị Biafra nwere ọkwa gị dị ya, ị ga na-ebi ndụ, ịkarịsịa ebi ndụ, wee echichi, were ihe niile. Egwu atụna gị ọ bụ na ya egwu na-atụ gị na ọ bụ na ewere ọchịchị eweta Biafra nwere onwe ha na agaghị ewezi ọkwa gị, ma ọ bụ na Biafra nwere onwe ha Nnamdị akarị gị. Mba, Nnamdị ka na maazị asị na gị na ya na-achọ ka anyị were onwe ya, ma ọ bụ ịchọ ma ịchị na ndị Biafra ga-ama onye ga-achị ha na ka ha ga-esi hazi obodo ha. Ihe a na-azọgodo ka eweta onwe ha, jebe ije ya, jeshibe ya ike. Otu ọkwa ka ndị ọzọ chatọ, ndị niile a na-eje ije a enweghị oge ha si gị na ọha chọrọ echi. O nwere ike ọ bụrụ na imeziri ọfụma na ime ọfụma, ụmụaka n'anya, ndị Igbo n'anya, ndị Biafra n'anya, a sị gị na maka ndị ijere ije bịa duru ndị Biafra gaba. Ya bụ egwu atụna gị na ọ bụrụ na ị na-eje egwu na ihe niile gị na mba. Mana ọ karịgo mma ugbu a na-ebịa soro kwado ndị a. Ọ bụrụ okwu ndụmọdụ, ọ bụrụ na inweghị okwu ndụmọdụ, enwere ịkọ ọnụ. Mana ụfọdụ na eziokwu ma okwu ezigbo okwu kọrọ ha, so ịkọ ọnụ ka ha ma na-akọ iri na-akọ apụta na Facebook na-agba nke onye nka ebee ka ị nọ tupu nwa amadi ahụ na m ka na-apụta kwụsịbe ya ike. Nke a bụ ofu ajụjụ ọzọ wee bụrụ, ọ bụ na ị nweghị njọ nke gị ezokwuru ezokwu, ọgwụ ya kachasị mma, kedu ihe imegoro ndị Igbo? Kedu ihe imegoro ndị Igbo? Ụfọdụ nọpụta gịnị bụ ọrụ maazị Nnamdị ka ndị ọ ga-ajụjụ ndị a niile na-achị gị, gịnị bụ ọrụ aka ha? Oge ịsara ya asabana gị ya, oge ịsara nke ahụ, ndị a niile na-eji esekpuru na-egburu ikpere n'ala, gịnị bụ ọrụ aka nke ha? Gị onwe gị, gịnị bụ ọrụ aka gị? Gịnị ka imegoro ndị bụ gịnị ka imegoro ndị Igbo? Ka anyị kwuo nke bụ eziokwu, ka anyị kwuo nke bụ eziokwu. Mana nke bịa aka ọfụma ndị a niile na-azọ Biafra, ụmụ Biafra n'ezie, ebido m ma hapụgodo ịkọ ọnụ, mana onye ọbụla bagoro tụsie ike site na raf Emeka sịrị ya, Nnamdị Kanu, ha were ọrụ aka ha. Ọ bụ na ịmaghị na raf bụ onye ọkaiwu pụrụ iche? Ọ bụ na ịmaghị na Emeka sịrị bụ onye ọkaiwu pụrụ iche? Nnamdị Kanu gụrụ akwụkwọ mgbakọ na ka azụmahịa bụ
nwa afọ gbanishie ike. Ọ bụ n'ime anyị na ndị a pụtara ebe oge ha sị na ha abụọ kacha ma n'ọkụ ya ọbịa datụ ya aka ebe na-ekwu ma nwoke ma nwaanyị ka anyị jisia na ka anyị hapụka na ịkọtọ onye kpagara gị na akpụ ọ bụ na ọ kpara ya n'ajọ ahịa mana a hapụrụ gị ihe anyị ga-emenwu nne ya a hapụrụ gị na ga emenwu ya dịka nsikwu pụta dike ka egbuo pụta dike ka egbuo oge ihe dike mere achọba dike enwere ike ịmaghị uru ndị abara ịmaghị uru maazị Nnamdị Kanụ bara ugbu a nwanna kpachara ya mana ịgwa gị eziokwu ọ bụ na-ebu nwa afọ Igbo n'ezie ịmago atụọla ọmala atụọla ofe isi ya na ọchọbụ ịkọ akụkọ ụfọdụ ga-apụtakọba ọnụ ya sị ga-akọ n'ọnụ ọ bụ ịkọcha ọnụ gị ihe ọbụla i butere jiri si wee buru ya mana eziokwu ka m na-ajụ kwuo ofe ihe ndị a na-ekwu mmegide a na-emegide anyị na-ekwu na-abụghị eziokwu kwuo ofe ihe Nnamdị Kanụ na-ekwu gbasara ka esi emegide ndị Biafra na-abụghị eziokwu kwuo ya ewu ụmụ nwaanyị n'obu ebe dị iche iche na-agba mbọ ụmụnne ndị nne na-afụta ihe a ije n'ebe niile ha na-ekwu ya na-agọziwa amadi a maka na ha ma afọ ha na-ata mmadụ anọrọ be ya nọpịa mkpụrụ ihe ọ dị mma ụfọdụ ga-anọ n'obodo ị gaghị anọsafe ahụ n'obodo gị maka gịnị maka mkpachi isozikwa na nkọtọ maka na ị na-eweta na-enyere obere akwa ego ụgbọala ego ndị nche ndị ọzọ bụzi enweghị ha pụtara ya bụ na tata ihe m bịara jụọ bụ ajụjụ a m jụrụ ndị na-agba Nnamdị mgbe ọ kwuru ndị na-agba ụmụaka ndị ụmụ Biafra na-ejere Biafra ozi chọrọ ka Biafra gwere onwe ha ajụ na-ajụ ha bụ ewe ihe a na-eme na-abụghị eziokwu ọ bụgoro na-ewe ka a na-eme gbazie ha olu na ọ bụ na-egbu afọ Biafra n'ezie kwado ha ka ọ gazie agazie ọ dị m ụmụ Biafra ewere nke ndụmọdụ e nyere gị chee ya eche ọ bụrụ eziokwu akọ n'ọnụ egwe na gị maka na onye ndu na-enwe ndidi ịgbaghara na-eje ebe ị na-eje mana ekwena ka obi gị daa mba ndị na-eje ije obi gị na-ada na mba maka na ụfọdụ aghọtakwana ụfọdụ ka na-afụkwanụ na ha chọrọ ka ha chaa Naijiria maka na ndị dị ka Nnamdị ha na-ekwu okwu ndị dị ka Emeka sịrị ha na-ekwu okwu ndị dị ka Rafụ anọ na ndị ọzọ dị iche iche ọ bụ maka na ha na-ekwu ya ka esi ebido n'otu ị gaghị ama ama ọkara gị mma na-akpara arụ ka mara nke ka anyị mma ka anyị zụta ya ọ ma ịkọta onye ọbụla bara uru nke ya sọsọ ndị na-agbaghị ugwu ndị na-akọtọ ụmụaka Biafra ndị na-akọtọ ndị na-achọ ka ha were onwe ha Enugu ndị Igbo so ya sị na onye zọba nke ya na ọ bụghị ajọ mmadụ gịnị ka ị ga-esi pụtazi esizie na ndị na-azọ nke ha na ha abụzigoro ajọ mmadụ ọkpara ọ dị mma mmadụ pụtara na-azọ nke gị na-azọkwa nke gị ka ụzọta nke unu ka ọ dịrị unu niile mma ị na-akọta isoro ndị iro na-akọta na-ele ha ego kwere ọkwa ego fu mpaghara na ọhụrụ a ga-enyekwa gị onye nche na-eche gị ị gaghị ekwu ka esi masị oge niile ị na-eche ka okwu bụrụziri okwu dịara ndị mmadụ ebe ị kwesịrị ịbụ nwa ala gịnị na-eme ya ka m sị ka m nta nwanne ọ bụrụ na enweghị ka esi mejọ gị chegharịa ọ bụrụ na enweghị okwu ekwuru na tụtara gị chegharịa mana ihe a chọrọ bụ udo ya ji ekwu ya maka na imirikiti nọ n'ala Igbo ugbu a ihe a na-agabiga abụghị ofu ọ na-afụ ụfụ nke ukwuu alị na-ebe ebe niile ihe Chukwu izizi ọrụ mgbo eji gọzie ndị mmadụ ndị ọkachasị ndị Igbo ọrụ ugbo agazi ya ka ọ bụ na ịma na ihe ọ dị ka ihe a na-eme ka a ghara ịgazi ọrụ ugbo ka ọ bụrụ sọsọ nri nke ha ka aga na-eri mana ị gaghị echu ha ụfọdụ na-akọtọ Nnamdị Kanụ agaghị ekwu ha agaghị apụtado kwuo na a na-emegide ụmụnne ha agaghị apụta kwuo na ala Igbo adịghị mma
agaghị enweta ezigbo atụmatụ. Chee ka ngwa gị, ọkwa ma na agbara aka na-aza na ndị ejiji anakọ eji ine anya na ndị Yoruba ugbu a na-abụ jikọ aka ọnụ na-akpa alụ n'okpuru, na-akpa alụ na-ahazibe ha, wee ndị nchebe ha, wee ndị dị iche iche, wee ihe dị iche iche ha ji ihe. A sị ka emee ugbu a, onye ọbụla jebere nwa ha wa adịgo njikere, ha wa akwadogo akwado. Mana nke anyị bụ na ofu onye pụta, ọ ga-anọkwa na Lagos maọbụ na Abuja maọbụ na ọbịarụta ala Igbo ọ na-aba jenara ego ka nke ndị Igbo yara ịga aga. Ọ dịghị mma, ọ dịghị mma. Ọ bụrụ na iso na ndị na-eme ya, biko emezina ya. Ọ dịghị mma, ọ dịghị mma. Biko ndị niile bụ ndị isi na-eji ije Biafra ka Biafra ga-esi were ọ na-amasị ka Chukwu okike abịa ma na-echekwa anyị niile. Ịhụ na ogologo ndụ na ahụ isi ike, m ga na-eje eje na-abata abata, ma Chineke yi were udo na amamihe na ike dị ebube a ga-eji weta Biafra, tinye anyị n'ime, tinye ndị ndu na-achọ ka Biafra bụrụ ha n'eziokwu, ọkwa ndị na-achọ ha n'eziokwu. Ka Chineke tinye na amamihe chukwu unu niile, ma were ịfụnanya tinye n'etiti unu ka anyị fụ nwaanyị na mara na okwu ihe a ka anyị na-achọ. Ofe ihe a ka anyị na-achọ, na ndị na-achọkwa ya, ọ bụrụkwa ndị na-akọtọ, ndị na-akọ asị, ndị na-apụta na Facebook, ndị na-apụta na mgbasa ozi dị iche iche na-aba na-emegide ndị Igbo. Mana a ga na-emegbu ndị Igbo na be ndị Igbo na ndị Igbo ha agaghị ekwu okwu, enweghị ihe ga-apụta, wee dizie ka ihe na-eme ndị na isi. Dịka zikwu Chineke Chukwu okike Chikwukere Igbo, biko mee nke ndị Biafra nwere na ka udo dị na Biafra, ka etinye udo n'etiti ndị niile na-edu na-achọ na-akpa ka ndị Biafra nwere ọnwa, chebe ha, duba ya, chebe anyị niile ka anyị dị ogologo ndụ na ahụ isi ike, ka nwa mmụọ ghara emegide nwa mmadụ, ka nwa mmadụ ghara emegide nwa mmụọ. Ma wepụrụ anyị ndị ajọ mmadụ niile na anyị ha Biafra, wepụrụ anyị ndị niile na-agba ndị Biafra gboo, ka ha pụọ n'ala Biafra, chee ha ihu n'ebe ọzọ, chee ha ihu n'ebe ọzọ, ka ndị a na-alụ ala a na-emezi ka ndị ilo na-achị anyị ọchị. Biko Chukwu okike bịa ya udo, ma mee ngwa ngwa ya anyị ala nwere onwe anyị, ala Biafra ana dị mma. Wepụrụ anyị ndị ilo a niile, ma ọ bụ na ha echegharị ka na aka na mbụ bịa ha n'ala, ka aja jụ ha ya, ka na lie ha. Ọ bụ na ndị a niile echegharị, ndị niile na-agba anyị mgbo, ndị na-achọ ọganihu ndị Biafra, biko Chukwu mee udo dịrị anyị, chebe anyị, wepụrụ anyị ndị ajọ mmadụ na ndị ajọ mmụọ n'ala Biafra niile, wepụrụ anyị ndị niile, mee ka udo dị, ka anyị jebe n'ugbo anyị, ka ọgba ugbo anyị, maka na ọbịara bụ onye ekwesịghị ịbịabụ ya. Ọ bụ ihe ndị Igbo na-ekwu, ọbịara bụ onye abịabụ na oge gara ka ugwu ya ripụ ya azụ, ka anyị ghara ịnọba anyị maka mkpụrụ ihe. Biko Chukwu okike ka anyị nọba n'udo, fụ na onwe anyị n'anya. Ọzọkwa ekele m ndị ndu niile n'otu dị iche iche chọrọ ka ndị Biafra nwere onwe ha, sị na ọ ga-adịrịrị unu niile mma. Chukwu okike kele anyị, gọzie unu niile. Ọ dị mma, dịka ndị niile zitere ozi ha, ndị niile dere edemede wee kụchaa uche ha na mgbasa ozi nke anyị mere n'ụbọchị nke a, masị na ọ ga-adịrị unu niile mma. Chukwu okike gọzie ụmụala Igbo niile. Ọ bụrụ na ị na-akọ ọnụ ihe ọ bụla ị kọtara, ebere igbu anyị ga-egbu onwe ya, ọ bịara igbu ụmụ Biafra ga-egbu onwe ya, ebere igbu ndị ndu niile na-achọ ka Biafra were onwe ha ga-egbu onwe ha, ha ga-eji aka ha gbuo onwe ha. Ya bụ nke bụ eziokwu. Ma biko dịka ndị ndu niile dị iche iche, unu were n'udo ka mma, onye ọbụla bara uru. Anyị ga-enwetarịrị ala anyị, ọ ga-adịrị nna anyị niile mma. Chukwu okike gozie anyị niile. Biko ọ bụ Kpakpando TV ka ekiriri ugbu a, gwa ha na ebe a ka anyị nọ, sọbskraịbụ ọ na Kpakpando ka anyị gbasapụ ozi omenala na udo na agamnihu na ndụ ọma ndị Igbo na-eme ka anyị na-akwalite na Kpakpando TV. Udo na agamnihu na ihe gbasara ote narị jụọ ha na ote na ọbụrụ taa, tupu ụfọdụ apụtabazie kọba ọnụ. Udo ka anyị chọrọ,
ebe ọ bụ na nwafọ Igbo anyị na-enye pụta kwuo nke gị ma ọ bụ ịbịakọ ọnụ ọ iweta atụmatụ anyị ga-eji gaa n'ihu weta omenala ka anyị ga-eji naghachi omenala ndị nna nna anyị ha mere. Ọ bụ na nkeji anyị na-agụ agụ na-agụ uru nakwa ka ndị Igbo ji bụrụ ọkaibe na gboo ji mee nchọpụta dị iche iche, nọrọ na ngalaba dị iche iche, jiri mkpaakwụkwọ na mgbọrọgwụ edozie obodo, jiri mkpaakwụkwọ na mgbọrọgwụ agwa onwe ha, jiri ụmụ ihe chi kere n'ala Igbo bụ ụmụ ihe ọma niile, maka na Chineke kechara ndị Igbo ke ha na-ana mara ma mmiri na-ezo n'oge ya, na-eti n'oge ya, ihe ọ bụla etinyere n'ala Igbo na-ekwu ụmụ mgbọrọgwụ dị iche iche ọdịnala Igbo. Ala Igbo mara mma, ọ bụ na Kpakpando ka ị na-afụ ihe ndị a niile. Ya kwado nke anyị na-eme, sọbskraịbụ gba zite ozi gị, ọ ga-adịrị gị na mma. Sọbskraịbụ na Kpakpando TV, nwanne nke gị niile ebe ọ bụla ha nọ na ala ụwa niile ha nọ, ka o wedịrị na mma. Echi anyị na-eme nke anyị na-eme na redio, oge anyị ga-eme na redio, anyị eweta ụmụ okwu ọzọ ndị ụwa dị iche iche n'ala Igbo ewebe ike kpọọ weta ihe ọnụ. Ụbọchị Fraịde anyị mee n'ụzọ omenala, n'ụzọ precha anyị na-ebido n'ọkwa elekere anyị atọ kpọmkwem, elekere anyị atọ na ọkara anyị ebido mebe ụmụ ihe ndị a niile Thursdays, Fridays na redio nakwa ebe ndị ọzọ dị iche iche na-ejekwa maka na atụmatụ anyị bụ ijigasị na-egosi ndị mmadụ n'ala Igbo na-ewere ndị dibịa kara aka, ewere ebe dịgasị iche iche, ụmụ ihe bụ na-akpọ dọkụmentrị, ọhịa niile dịgasị na Kpakpando TV. Ya mere anyị ga-achọ mba ụwa ọbụla ebe ọbụla ị nọ ka anyị jikọọ na aka na nke ugbu a bụ oge anyị kwesịrị ịkwado nke anyị. Ndị Biafra ga-ewere onwe, ọ ga-adịrịrị anyị niile mma. Abụ m Chizzy Ani wee na-asị na ọ ga-adịrịrị niile mma, ndị niile gere anyị taa, ndị niile fụrụ anyị taa, ndị niile zitere ozi unu. Chineke gozi unu ga na-eje eji na-abata ihe ụmụnta ya ọ ga na-agazi agazi. Biko ọ bụrụ na iwe na-enweghị gbasara ndị ndu na-edu anyị na-achọ ka anyị weta ala ọma, ala Biafra, ọ bụrụ na iwe na-enweghị, biko chegharịa, iwe ewezina gị, wetaba atụmatụ nke gị ka ị bara anyị uru ka anyị bara gị uru. Ndị na-edu anyị dịka nsukwu ọnụ bụ ekele na ọ ga-adịrị niile mma, ma biko iwe ewe n'unu, maka na onye ndu na-enwe ndidi. Ebe ahụ anyị na-eje, anyị ga na-eje wee ruo n'oge anyị ga-ewetarịrị obodo nke anyị, obodo nwere onwe anyị bụ ala ọma, ala Biafra. Ọ ga-adịrị mma, anyị ga-ewetakwa na Chineke ga-eme ebere. Ya gaziere unu ka ọ dị.